selika Elagamuwa ano ekweme Elagamuwa Jano selika Elagamuwa ano ekweme Sebalu mabianye managoka Anumozo Abiamozo Sabo Oyimoshi nemeze wonyoma Ogwagiusi noshi nemeze Emanu mama ilo na sigadelele Chukwu mmadụ n'elu ụwa n'onye ka otu aga onye Chukwu gọzila agọzi eze ka ọ bụ ibe n'ụba na nwanne m ị na-eme na nkele onye Chukwu gọzila agọzi eze ka ọ bụ ibe n'ụba na nwanne m ị na-eme na nkele ma ije elu Jano selika elege m ụwa ano ekweme Jano selika ano ekweme
love my darling. I love my darling. My darling loves me. So no circumstances can change my mind. Bose go yabu, wanya wala ya wena. Konya bu, nandia usa sudos. Kudi yago matayago, kudi yakali matayago. Maba hakala makati. Sele maka mojocha Enaga babu onya kia nizoji omowae Ebele modi polisi Ibu polisi beli ebele Polisi akaleka Onye dali iwu mana ọ dali iwu Polisi jide onye dali iwu Obido yama polisi abegi I don't go do again no abegi I go give you 1,000 abegi I go give you 3,000 abegi I go give you 5,000 Police in Alego, I see never go lick Gale. Oju in Alego, I see never police a joker. Your music I get for where do oh, Ijano, oh, Ijano, Selika. Hello, no, hello, Ijano, oh, Ijano, Selika. Hello, Wanda
Africa Nigeria Limited ezigbo ndị nwaka ego Vanessa nwanyị ọma Vanessa bụ sodi eme mụ ahụ nwanne m ụmụ ụwa ka anyị na-eme ma mụ na mmiri ọdụdụ ezigbo onye mụ maka nke ọ̀nà bukini di sẹ́lọ̀ kò nà pa ọ́. Onye na-eme mmadụ emere onwe ya mma ọ́. Na-alụso na-egburu mmadụ na nkịtị. ọ̀nà bukini di sẹ́lọ̀ kò nà pa ọ́. Onye na-eme mmadụ emere onwe ya mma ọ́. Na-alụso na-egburu mmadụ na nkịtị. Onye ọbụ na cheki ọkụ ịmara ma nke iso emebi Naijiria nwanne m ọrụ emebigo Onye
ọma. Nwanne gara Jesi eme akụ nwata onye agụrụ akụ dị ya bụ ụzọ n'obibi nwanne m na ọ ga-adịrị gị mma kedụ m ụzọ ndụ obi egwu onye na-akụ nwata n'obibi ozizi tụọ ya okoye ma amụlụ na mma na abatete anyị gbawa chi na-edu ọkọ mkpọ chifo protokọl doyi na Anambra ọ ga-adịrị n'ụka nwanne m na ọ ga-adịrị n'ụka kedu maka Prince Emeka Kalu ịgbaji finga onye ọma African DJ ọ ga-adịrị gị mma odoje onye ọma ya ma na ọ ga-adịrị gị mma ebe anyị ga-eme wee mmadụ ụwa mma maka na igwe ego n'ịnọ n'okwu iliju ọbụ n'ịnọ n'okwu ibulu ọbụ n'ịnọ n'okwu gbaja n'ikpe ego ga-eme ụwa wee dị ụwa mma kpọọ ijenu ijenu siri ike ele ga-eme ụwa anụ ekweme kedu ele anyị ga-eme ụwa ijenu siri ike kedu ele anyị ga-eme ụwa anụ ekweme oyibo echi ka nwesu nze adachie n'ụka agbọbi m udoye onye ma agbọjiri n'ọka dịrị gị mma abụkwa gbara enwe ya nwa omelore nwanne nkụkọ oyibo omelore nwanne nkụkọ abụkwa gbara enwe ya nwa manaji director Madam Peters West Africa Limited abụkwa gbara enwe ya nwa President General Anambra Welfare Association Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma ochebe nwachi na-emeli ibe ochebe nwachi na-emelụ oyịmụ agụzi okwu na iri mkpọ ọyọma ọ ga-adịrị gị mma ụka anyị ga-eji egwu na Abuja anụ ụfọdụ jọbụ ebe a nọzikwa ebe ogwu onye nwe ego nwee nwanne onye na-enwere ego dị nwere uche n'ụwa ebe ụwa dụba ka ga-eme ego kedụ m ụba na-eso nwa amama ụba golu ji bụbụnye mmụọ ụba golu ji bụbụnye ego oyi m ụba na-ese nwa amama ebe ụba na ọnụ ga-adịrị gị mma iwe na-echukwa ezi ike ebube dike na na nka enyeghị na ga-adịrị gị mma kedu maka Christian Chukwu ezigbo nwazo eze onye ụmụ dị ọka dapụ n'ọka
no gadiri di mo. Ejo yi mo no gadiri di mo. Oh ije no silika. Ele je mo wa o. No wa pa. Ele ni je mo wa o. No silika. Ele ni je mo wa o. No wa pa. Jama je pa o. No silika. Jama je pa o. No wa pa. Ele wo ku sheshe ma o. No silika. Ele ba je jo ko mo go. No wa pa. Abi na wa pe lo je pa o. No silika. Ejo no malife. No wa pa. Ele jo no malife. No silika. Ayi bu chukwu du o. No wa pa. Ayi bu chukwu du ni ga ni. No silika. Iba ya ka bu. No wa pa. Kana ye go. Manda mo mo ja tele ke.